I warned you. Adọrọ m gị aka na ntị. Adọrọ m gị aka na ntị. I warned you. Adọrọ m gị aka na ntị. Adọrọ m gị aka na ntị. I warned you. I told you. Agwara m gị. Agwara m gị. I told you. I taught you. Akụziri m gị. Akụziri m gị. I taught you. I arranged it. Ahaziri m ya. Ahaziri m ya. I found it. Achọtara m ya. Achọtara m ya. I showed you. I showed you. Gịnị bụ I showed you? Dere m ya ebe a. Write it here for me. Ngwa, chetakwa. Metụ m aka n'akara ịhụnanya. Gbasa ozi a ma sonyere m ka ọ dị oge ọzọ.